Igbo mụrụ nze mụọ ọzọ Igbo ndị ọma ekenekwe m onye ukwu wee kenekwe onye nta achịkwa m nke onye nchi ya zere ka ọ were na ọwere onye Igbo achị m ya gajiere gị aha m na-Emeka Iredunachi mana ihe eji mara m riwe akụ ọ na ngalaba Ikorotv ka anyị si ewetara unu ihe onyonyo ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị taata maka mmemme a na-akpọ Ajana Inyi iyi na-eri Ajana n'olowe ọ tata ka o roro Agbariji na inyinese unu n'anya unu ahụ ndụ gasị iche iche ndị echichi ndị iche iche ndị nze na ndị ọzọ ndị ogbuehi nọka n'ụbọchị tata o nwere ndị nshi achị o nwere ndị nshi ufuma o nwere ndị nshi ọrụ wee bịa na Agbariji inyinese maka emume Ajana Inyi maka na ihe a na-emewe ihe ọdịnala ndị gboo ochie na onye mebie ọdịnala emebie ya dịka anyị ga na-aga n'ihu anyị ga na-eweftere unu ihe nkiri ihe onyonyo ndị gasị iche iche chetakwa na ịka na-ekiri Ikorotv aha m ụka akwụkwọ na-Emeka Iredunachi ka anyị na-aga n'ihu anyị na-asị ka ebe a nụtakebe eru ụlọ ntara ire ọsị ajọ mmụọ eso na-ata ọjị a ajọ mmadụ eso na-ata ya ezi mmụọ ga-ata ezi mmadụ ata anya ụwa gaziere anya n'ụbọchị taata na-ekwenụ m unu na ike mmiri ekele m unu ndị esi n'aka nri na-ekwenụ nke unu ozugbo ndị aka ekpe na-ekwenụ nke unu ndị akwamnazụ ma ọ kpala akụlara ndị ojele eti etụfọrọ ọ mkpụọkwala atụrụ ndị ichie ọnya bụ ihe tụga n'anya ma anyị eji atụzi a na-atụjuo ndị ichie ewe ọsọ ụmụaka gaba n'iru ọ ga-adịrị unu na mma onye ka anyị na-atụrụ unu ihe eyi ọha nwe eyi erizo ọmịmị ala werekwa aka ịkpa nwatakwuo nke ọdọrọ nke aka ịla otogwo gụbara nwụba ịgwọ ihe gbere okorobịa tiere anyị ọkpala ala yo ọ kwadoghị gị ahụ
Ahamowo Mba Samson, the youth leader, Agbariji nke dị na Oji River local government area, Enugu State. Ihe anyị ji nọrọ maka ya n'ụbọchị taa bụ oriri nke ndị Inyi na-eri mụwụ Ajana Inyi. N'ụbọchị taa tawo Agbariji ka o rutere. Ụbọchị Agbariji nji eri nke ha. Unu n'anya hụ na ihe niile dị iche iche, mmemme dị iche iche na-aga. Ọ oriri a ka anyị nọ n'ụbọchị taa. Wụ na-achịkọba ya. Mgbe na-adịghị anya ihe niile ga-aga, ma mmọnwụ ma mmadụ ma cultural dance. Ihe a niile na-abịa na mmezu n'ụbọchị taa. Ọ ya ji wee nọrọ wee sị ka nkele onye ọbụla wee na-asịkwa ikwulu ibe ọra na eze ka unu bịa nọnyere Agbariji maka oriri nke Ajana Inyi a n'ụbọchị taa. Anyị wee na-ekenekwa Ikorotv maka rasi wee bịa na oriri Ajana Inyi nke Agbariji na-eri n'ụbọchị taa. Ma ọ hụ obere ihe anyị kenere Ikorotv kene ha ọfụma maka mbọ ha na-agba ịhụ na ha na-akwalite omenala nke Igbo, ma ndị ozi ha ma ụlọ ọrụ ha na-eme ọfụma. Anyị na Ikorotv ọ dịka ulu akọkwa na anyị ise.
Eze abacha anyị na-ekene unu. Na-ekenekwu unu ekenesi unu ike. Ha na-abịa n'ikem n'ikem. Nze ọbata obi ya. Ana m ekene unu ọ bụrụ ị na-eche ndo. Unu nọ n'ikem n'ikem. Anyị na-ekele ndị nze niile. Ha na-abata, ha na ide yikwa ha onye ọbụ okwenye children. Ọ bụ okwenye nwaanyị na-ekpu aka na-ada were abụọ ọsọ kama ọ hapụrụ gị aka ọsọ onwe ike ile emuvu sharp. Highly welcome. Ndị kụrụ telivishọn ama ahụ aka unu ihe na-aga nke ọma. Ọwa abazuru aka n'anụ. Nze mgbe m nọ nkịtị oweri ide ana m ekene unu ọ bụrụ na-eche ndo akpata ngwa ezi ahụ ude ihe ọkpara kwụkwụ ekele m unu omeihe big nze omeihe big ekelekwa ọnụ ekele m unu biko ana m ekele achịtụ biko eze na-ebe for this time. Come on, come on. I don't know where America. I don't want to ekele m ọranaeze bịara ebe a. Aha m bụ Ogbohe Emeka Okechukwu nwaka ibia ọmụwa chairman Ikenna Agbariji agbara kpọrọ nkụ agbara mere n'inye ahụ agbọ ụbọchị tata ụbọchị ahwọ ọ Ikenna ka anyị na-eme n'obu ụlọ mmiri Agbariji ezigbo ezu Agbariji ka anyị na-eme ka tata ụbọchị nke anyị wee na-ekene onye ọwụna na-ekenekwe ndị Ikenna ndị otu anyị ndị otu mụ na ha ndụ m na-achị ha na-akwekwara anyị ugwu wee na-ekenekwa ọranaeze na-abịa n'ụbọchị tata ka ha bịa nọnyere anyị ma ndị kwadoro anyị n'ụdị ọbụla dị iche iche anyị kenere ha si ebe onye ọbụla si wee kwado anyị Chukwu na-akwachi amaji kwuru mmaji wee na ya obineni ọdịnala dị na be anyị mmụọ anyị na-emere ihe obineni igwe anyị anakwa achị ya mmiri na mmiri ahụ ha ajụ ihe mana anyị chika enye anyị anwụ ka ahụ wee juo anyị ahụ wee kpọọ anyị ọkụ ekelere m unu kenechie unu ike Chinụkwụ onye ọbụla ji wee bịa ebe a nke ọ ga-eji wee aka ekelekwa m ndị Ikorotv ihe unu na-eme dara anyị na mma anyị si na nke ahụ ọzọ nke a na-eme n'aka nke eme n'ahụ a anyị na-ekwunyere unu anyị si n'ụdarụ ugwu njikwezu unu biko anyị na-ekele ndị nze wọsị ka anyị were agbagala eji ekwu okwu wee ha ga ha na gọva n'aka ka ha wee nwee ike ịtụchara anyị okwu ọnụ
maka na asị na onye ama ibezie onwe na mgbe ọ gbara anyị na ndị nze ndị nze erukwe m ekene m unu tụtụrụ na agbagara eji okwu okwu ndị nze ike zu agụ kwenu ọbata obie ọ bụ na-eche ndo ọkwa na ihe a na-eme daadala ahụ Ajana Inyi nke Agbariji ka o ruoro anyị taa anyị nwee the privileges of having you around and your executives. Onye ka ndị ike na nji yọọ mụ present ọjị to you formally egushi ndị be anyị to officially open this gathering. Ọgụ na-agbanye unu na-agbanye ọnọdụ a na-amọnitakwa ihe na-eme were anya ụlọ hụ. So on that note, sir, permit me to hand this ọjị ndị ike na Agbariji nyere to you, sir. Thank you, ọbata obie. Okay. Ndị nze ugwu Inyi Autonomous Community, biko anyị ji obi ọcha na-anabata ọjị Ikenna Agbariji chere anyị n'ihu maka ezigbote ọnọdụ anyị nọ tata maka Ajana Inyi nke anyị na-eme ememe ya tata. Obi ọcha ka ndị nze ji wee sị na ha nabatara ọjị a enyere anyị ana anyị ga-ata ya tata ndụ tata arụ isi ike. Anyị na-enye ndị Agbariji niile n'ebe a ekene, na-enyekwa ekene to ndị niile nsowe organize ya occasion a. Mana dịka otu o si wee dị, anyị nwere ndị kpọrọ akpọ n'etiti anyị ga-achọkwa ka anyị hand ya ọjị a over to them ka ha wee duzie anyị wee gaa ọhụọ ndụ n'ọjị a. Biko Palace Secretary, I'm calling on you to hand over this to Nze Basil Eze. Ọbata obi ike zu agụ is an honor to me. Ogwe mehele gwa amụ. It's an honor to me and I don't take it for granted, sir. Thank you very much. Ide emeritus, past and present. Omi ihe ukwule gwọkwa lela ha nwa. Koke ka ije gwọta aka. Owo ụsọ na-egwọta aka na-egwọkwu igwọjakwu gbuo jibe ngwọrọ omi. I'm directed to hand over this scholar to you to formally do the needful. Thank you, sir. Ndị be anyị ga-adụ n'ụwa. Ndị Agbariji anyị ga-adụ n'ụwa. Inyinese omiri anyị ga-adụ n'ụwa. Ashileshi ụmụnna anyị ga-adụ n'ụwa. Ndị ọrụ ọcha ma anyị ga-adụ n'ụwa. Ala-echikwukwe ndị ufu ma anyị ga-adụ n'ụwa. Akpa ugo eso ala adụ n'ụwa. Nigeria niile anyị ga-adụkwa n'ụwa. Ajịkwala ewetara ọjị wetara ndụ. Anyị ndụ na-ata ọjị ata. Anyị la-atatakwa ndụ, atata ahụ isi ike, atata ihe akụ atata ihe enwe atata ọgaranya, atata ụba. Atata ọgwụgwọ nsọ zuru oke n'ime ọjị a. Anyị akpọkọ Chukwula anyị alelekwala ọjị a bịa gọziere anyị ka mgbe anyị la-ata ọjị a ka anyị sere n'ime ọjị a wee tata udo. Biko anyị ọlọdụ anọ ebe a n'ụbọchị nke taata ọlọdụ ndị Agbariji na ndị Inyi hiwere na Agbariji n'ụbọchị nke taata. Mgbe a ga-anụ ya na mgbe a ga-anụ ya ka ara mmadụ niile bịara ebe a n'ụbọchị nke taata anọchia ya n'udo na ọṅụ, ana ya n'udo na ọṅụ. Ndị ajọ mmụọ abịalakwa, ndị ajọ mmadụ abịalakwa, ndị mpịawa azụ abịalakwa, ndị na-egbu ụmụ abịalakwa, ndị na-agba egbe abịalakwa. Ka ha rawa ihe niile ka let's buy ọbata obie. Ọbata obie anyị na-agba nke Ikezu agụ mana akwụkwọ Enugu agụba ụzọ. The chief of chiefs chiri ya echichi
and I'm privileged to be present. Oga authority here can declare this function open. Bidogwo mmemme ihe a na-eme ka ata dịka otu onye isi anyị kpere ekpere na onye ọbụla lọkere agụjuo can go ịṅụjuo mmanya laba Agbariji is noted for peace. Agbariji is noted for ihe ọma ihe gazie. Anyị na-agba first na mgbe ụtụtụ and ama m tata arawo exceptional. Anyị gbakwalụ first. Yes. Good. Anyị na-agba first mgbe gboo ọwụzie tata ọbata obie na ndị executive ọ bụ na-eche ndo ma nna m ochie ndị uze nju. So first nke na-awụ double first. Anyị were ọjị a onye ihu aka ọjị ike na ihe. Thank you very much. Nwanne m nwoke anyị na-akwụkwọ aka ọrụ ụlọ inyinese jidekwe ka iji jidekwe ka ikoro banza. Thank you very much. So anyị na-ekele ndị Ikorotv na-eme na omenala ndụ na Igbo na-aga nke ọma katụ nke ha bịara na be anyị tata nwa Agbariji Inyi ka anyị na-eme emume Ajana Inyi tata bụ ụbọchị nke Agbariji ụbọchị wụrụ ahụ ka anyị ji eme eviri ahụ ọbụla so wee na-eme na ihe a na-eme n'anya ya na-aga mụrụ onwe m ụkwa Chinchi Nweze abụba anyụgbu ude na okezere agwọ maka ogologo ndụ ya wee na-ekele enyi ọbụla gị wọsị na mmemme anyị na-eme tata ọ na-adụrụ nwoke mma dụrụ nwaanyị mma onwe onye ga-enwe mmerụ ahụ na ihe anyị na-eme na Agbariji tata wụọ na-asị na ndị Ikorotv m bịara na-elekọta anyị na vidiyo na-eme ihe ọbụla ka ọ bụrụ na ahụ na omenala anyị na kọlchọ anyị na-agbagote na-ekene ha ma ndị ụlọ ọrụ ha wụọ na-asị na ọ ga-adụrụ nwoke mma dụrụ nwaanyị mma okekukwu okeke nta ihe niile ga na-aga n'anya ya onye ọbụla gụ m bịara tata o nweghị ka o nwee mmerụ ahụ o vuru ọya bịa na Agbariji tata ọya ya na-ana anyị bụ Agbariji mere na inye abụghọ mba agbọ anyị tara ụkwa kara ndị nriri ji wụọ na-achị ndị Ikoro nya gajiere unu gajikwere Agbariji enye unu nna anya na-ekwu nna nọ ya gbagara igwe eji ekwu okwu na awụ petron Ikenna Inyi niile ka mụ mbụ ọmụ na-ene mụwụ nna ndị mmọnwụ niile ma ndị nọ na memba mmọnwụ ọmụwụ nna ha mbụ petron na-ekene unu wụọ na-achị na ihe niile a na-eme na Ajana ka niile echi erie na Inyi taa na anyị wụ petron ekpechekwa ekpere gụọ ọghọ ndị ya na onwe ka nsogbu nshi adụka echi riri oriri a na-aga ekene m unu nya gaziere nwoke gaziere nwaanyị ụmụazị na ụlọ nwayọ na-akpagharị n'okporo
Biko ebe na-agba ya gbara ụgbọ na-agba ndị omi ihe na-agbanụ ndị omi ihe mmadụ na-enye ohere n'ụzọ ka moto nwee ike na-agbada Afọ mbekana wetu gbebin onye arum ọmụnwa chairman Ikenyi general ụkwa chairman ndị vice chairman ndị arum chairman ndị omenala arum aja ala wo mala eme ni erike otute rie gbowe abịa na aja na ihe eji ebunite onye ndị ugbo mmege ọwụ anyị bidorie anyị fụtara kwụgịna gị ndị nke meche ibe ha eme ọtọ ọnụ anyị kịta anyị na-eme anyị mechakwa ndị ọdọ na-eme aja na wo mmemme a na-eme achị na-eme nke ha uvume na-eme akpụ ugo na-eme inyiwe Ajana Inyi eri aja ire a na-eme enwe abalị na-emecha nye webido chikọ mmọnwụ anyị ugwu Inyi anyị agagwa Enugwu nya bịa gbara iji ha etiri na ọwụrụ arum nwanne echi ọwụrụ akwụ anyị dewuleta ere anyị amaghere ofu nkwa ya wegawa nchịkọ mmọnwụ nke Inyi niile na-eme onye ihe anyị na-eme wonsi na-eye ekene m unu ịga ya nke izizi na-eji ije ọ na-adịpọtụ ọdụrụ nwoke mmadụ ọdụ nwaanyị na-achọ ọdụrụ nwaanyị mma ma imegide ba na nke agba agba na-eme nke ọzọ na-ekwu enye gburu nke ọzọ na-adịpọtụ esi opi ọkụ egbe ezigbo ọsọ gbaa nnukwu ọsọ egbe eji eje ọgụ anyị na-ekele egbe eji eje ọgụ egbe eji eje ọgụ anyị na-ekele egbe eji eje ọgụ ndị nnukwu ukwe na ndị otu ya ọgbọgbọrọ ọwọlú fèsì ọgbọgbọrọ ọmọ ọwọlọwọ ẹwà àpapàrà ìjẹlọlù lùdẹbì ẹwà ẹjẹjọ jábìtì ayíkẹlẹ ẹwà ẹjẹjọ ayíkẹlẹ àfà. ẹwà ẹjẹjọ. Ikenyi Agbariji anaghị achọ mgbọmọfụta n'ọzọ unu na-agbani asị na ihe ọbụla nwe ezigbo ihe ka a ga na-eṅomi anaghị eṅomi ajọ ihe eṅomi eru unu si wee si na kọlchọ nna nna anyị hapụrụ anyị na ọ naghị ana na-ekene unu jisikwe n'ike onwe ihe ọdọ nwere ike mmegbu mana eti m just 20,000 naira na-akwado ekele m unu mmiri niile ekwo biko ndị ọsas ụlọ ma ebe ebe oke egbe eji eje ọgụ ndụ ka aga ebe ahụ especially
The manager of Premises Hotel Limited, deposited in me. April, Chukwuka. Oh, okay. Chukwuka. Alright. 6 years. Okay. 8. So the Chukwuka Street. Hotel Limited, is the number. That was my number. 070. So aha m Uchechukwu Madueke. I'm onye Agbariji Inyi from Ugwu Inyi Autonomous Community. I'm chairman Igwe Council of Ugwu Inyi Autonomous Community, and I am an African Union diplomat, retired. So since I came home, I've been involved in things of our tradition, trying to promote our culture in the best manner that I can. And today, I celebrate Ajana Inyi. Ajana Inyi is one of the spiritual institutions we have in Inyi. And today, Kandi village in Inyinese Agbariji now mark their own Ajana Inyi, which meant that now all the villages in Inyinese celebrate Ajala in their own domain on different days, after which Agagana, our central market, which is in Kwenyi, where Mehana Nchiko Mong. I've been very happy in Eba with Ndi Otum, Ndi Nze Ibem, Onyenem Nake Beba Nze Obunechendo, Sarufos Okechukwu, Onyenekwam Nakari, Nze Basil Ibe, Emeritus Ide President. Onye nọkwa na njem ebe a nụnwa onye na-achị Agbariji kịta awụ Ide Agbariji ahịa ahụ Tobias ọnwụ mechiri. Anyị nọ n'isi akwụkwa Ide Emeritus Alphonsus Ike, and onye nke nọ n'isi ebe a na-ewu our palace secretary Emenike Ibe. Etu aka anyị na-esi wee nọrọ onye awụ onye chiburu eji grade ma na-akpa eji ike aka, and ọgọ nwoke a na-akpọ Fabian Madu Eredio ụwa. Anyị zuru ezu ebe a nwere ike ịkpacha aha anyị niile, mana ihe anyị na-ekwu na anyị dị very happy to be associated with this. Ndị Nze Ugwu Inyi Autonomous Community supportụrụ ihe anyị na-eme, and anyị ga na-akwado ya. Anyị na-asị ndị niile bịara ebe a nọ. Achọrọ m iji ohere a wee kene Ikorotv. Ikorotv a project championed by my own younger brother Riwako. On adị n'anyị mma etu o si promote our culture. Onweghị ihe a na-eme n'Ugwu Inyi Autonomous Community Ikorotv anaghị anọ. Inekwa anyị ihe a na-eme tata, mmọnwụ karịrị everywhere, and Ikorotv
na-akọva ha niile. Ikorotv TV anyị na-enye ya ekene, na-enyekwa Eriwe Akụ ekene. Biko, thank you very much. Afam bụ Rufus Okechukwu, Ogbunechondo one of Ikezuagu. Na ana m ebe a wutu obi aṅụrị fụ ihe na-emenụ eti na-enye m ọṅụ wee were ohere a na-ewe na-ekene ndị niile nke bịara maka ihe ndị a na-eme n'ebe a, atụmatụ Ikorotv TV nke bịara na-akọva ihe niile a na-eme ya ọrụ gịnị megịnị ibulite culture a, ibulite obodo anyị ka ọ bụrụ ihe inye ọṅụ ka ọ biko asị m unu jide ka unji by next year nke next year ka nke taa mma. Daalụnụ.
Honorable Tobias Onwumechiri, the Ide Caretaker Committee, the president Ide now. Ana m ebe a n'aha Agbariji niile. Ebe m na ebe a Agbariji na alụkwara ebe a. Ana m ekene nwanne anyị nwoke mbụ ọbata obie na Nze Rufus Okechukwu maka anụghị ha anụnyere anyị n'ihe nke ahụ nya wuo gaa karịcha. So anyị na-asị Chukwu gozie unu, Chukwu gozie unu, Chukwu gozie unu nwa bịara ebe a na-akọba ya na-eme. Ana m asị ọ ga-adụrụ Agbariji niile mma, dụrụ ndị ike na mma na nke a na-eme ahụ dịrị akụkọ nke a na-eme ahụ anụnwa kemgbe ahụ anụnwa. Ka Chukwu gozie onye ọrụ mgbe anyị ọbụla ga-anọ ebe a ọ gara udo n'ọnwụ na-enwe nsogbu ọbụla.
ọhaneze ndị Igbo onye m mgbe ajala ifite ọka abịa m Agbariji Inyi n'Enugu steeti n'Oji River obodo nne m si ibe nne m bi ebe a ikwu nne m ma ọ bụrụ n'ọnụ ọka ndụ be anyị olili a na-elite ataba Ajana Inyi anya ka m bịara with ndị friends m ka anyị nọrọ nwa anwụle a na-eme every year mgbe anyị pempe anyị pụtara ụwa agwa anyị n'ikwu nna anyị ndụ ebe anyị bido na-eli ya so o tego ọ bụ ọzọ ibe tata ọ ibe nne m bi ibe ajụ na ọdụ nwoke mmadụ nwaanyị na mma o anyị nwachikwa ọkawa be nna m wee bịa ikwu nne m anyị na-akwa anyị anakwa n'udo ndụ anyị rapụkwa anaba ga-anọkwalụ n'udo naba Chukwu na ndụ ọdịnala o Hello, biko
Bobi bekene mu amu Udechinoso. Amu bu Igboeze Chinemere. Amu Ikechibike. Na-ekiri ni Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.